Onyeka Onwenu a mụrụ ya n'abalị 17 nke ọnwa Mee 1952. Ọ bụ nwa nke nta n'ime ụmụ otu onye ama na ihe gbasara agụmakwụkwọ na ọchịchị akpọrọ D.K. Onwenu. O nwetara nzere BA na ihe gbasara ịgbasa ozi n'otu mahadum nọ na mba Amerịka. Nwaanyị a na-agụ egwu kamgbe ọ dị obere. O kwuru na ọ bụ nne ya kụziri ya ka esi agụ egwu. Onyeka wepụtara egwu mbụ ya ọ kpọrọ ya Endless Life. Ọ bụkwa nke Sonny Okosun tụziri aka ya. O wepụtara album 5 kamgbe o wepụtara egwu nke mbụ ya. Nwaanyị a bụ ọkaibe nwetara ọtụtụ ihe nrite n'ihe nkwado n'ebe banyere ihe ndị na-eme mmadụ obi ụtọ n'ala anyị. N'afọ 2006, o nwetara ihe nrite nke ndị African Movie Academy.